nnaze mụrụ ụwa dị egwu osuji ọkwa onye mama ahụ onye jenye eze gbam ejikwa na mụ eze anwụ ejila eshi n'eze eshi ihi na nwanne onye ara ejeji ya kama amanangio omeneje amanangio kemba bobo amanangio omeneje amanangio kemba bobo ibiede na loweranyo anyị nwekwara n'ụnụ ndị gụrụ akwụkwọ anyị nwekwara n'ụnụ ndị shiri ike anyị nwekwara n'ụnụ ndị kpagharịgo anyị kwekwugawo ejo imo amanangi nonawo kemba bobo anya biadola ụwa bongo n'eluigwe nwugochi abịadola nyisi anyị kelee ndị eze na agụrụmanụ ehenu amanangio omeneje amanangio kemba bobo amanango omeneje amanango n'elu kemba bobo ishagama ayejeji nwanne jikwa n'ezi na-ejeji iyi na ha anya hụkwa na m ejila gbala ya o jikwa na ọwụ gị shime ya ihe gba manụ makwa na anụ mana kwala ishagama okorobịa owerele ọkpọ na agbọbịa owere ndị meje m ọnụ dị mma eluigwe nwoke ọja bịado ọkwa nna nwa m ụrụ ka egwuo achị mmekele ndere mma na gụrụ mmanụ n'elu ụwa elu ka oshi dị mma mmekọ nwanne na nwanne onye egbuma chara onye egbuma onye akpọla ibe ya onye nkori mmeligwe nwoke ọja ebe amanango omeneje ndị anya jeje mbebedo ọkpanna eji ameji nwanne elu uwe ọwụkpanụ mmanya ụwara mara ya hụ n'elu ụwa eji ameji nwanne n'elu ụwa ọwụsọ mmanya ụwa shimara ike broda amanangio nwanne amanangio omeneje amanango n'elu ụwa kemba bobo ndani meje monu ye ando meje mbale dabeligwe nwoke ọja bịadola kemba bobo achimekele ndere mma ndeni meje mba magamikuwola mamu n'elu ụwa ahịrị mma jari mma n'elu ụwa alowere mara kpanna bamonye nyebere ahịrị mma n'elu ụwa Honorable Judah Basso Agad Gamet Director Agad Water onye ọma mara ngị Judah Basso amara ngị omeneje amara ngị n'elu ụwa kemba bobo ya na alụrụ ya nwanyị ọma dị mma ihe ọma nwanyị ọma kachibe mma jayo omenka hụrụ n'anya Honorable Jerry alagba ọsọ isokwa ndị meji na-eme ọnụ Asuwaju one of Igbo land dameligwe nwoke ọja ebe Asuwaju isi mmepole broda amara m nuwo ndị na-anya eje mba n'ushi mmepole kemba bobo ekwala heu ejayo alo were mana mma n'elu ụwa Imo steeti ajụọla oyi n'elu ụwa dada andoshi na amalakwuola andaka na akpalakwuola ndị ntụrụ mma na alakwuola onye chebochi dịkwa ya
anyị mejọ owere anyị o amụma ya rela anyị mma o His Excellency abịaduola o were rocha sokoro ọcha abịaduokwa His Excellency abịaduola omenneji abịaduola o were rocha sokoro ọcha abịaduokwa narị emeligwe nwoke ọja ekelela makpa onye ahụ akụ egwu anyị ekelele Excellency nwunye ọma nye ji nemọnụ broda amara na mgo amara na ngo omenneji amara na mgo amana gị kemma bobo ae honorable lule my princess yaduola amana gị kemma bobo feta wuru munamle acharugo yaduola isokpande meje monu o amana nobe yaduola egbeje jogule papande yaduola olugu onyomi sokpande meji ne monu o ashimekele ndere onye omi nọkwa na Abuja kpamkpam jere ụwa be mara chukwu nere High Chief Richard Ofregbu Ishi mmiri one of Nekede Ona Bragu one of Ngwaland Ikaraka of Asian Kingdom Ọmụmụ karigo Kilon George Ozoma okorobịa kacha ibe ya mma gị na ala ụlọ gị jela m ndị mmanụ si omemma na mma gala omenjọ na njọ gala tell them omemma na mma gala omenjọ na njọ gala omemma na mma gala n'ụwa Chomodo Chukwu omemma na mma gala omenjọ na njọ gala o omemma na mma gala n'ụwa Chomodo Chukwu heu achọrọla nnozo jikwa n'alala o ihe na ome ara ewerekwa n'isi abara onye mebuga nwe nne n'ụwa o ewundo onye mebuga nwe nne ewundo ọkwa ejemọra kpọma nwe nne ewundo ọkwa arụmọrụ bịa kpọma nwe nne lekwala ewundo ọkwa ejemọya ka kpọma nwe nne ewundo ọkwa ejemọrụ bịa ala ya nwe nne o ewundo ọkwa echuma mmiri ala ya nwe nne ewundo eshimari ala ya nwe nne o ewundo erimeri machuma nwe nne o ewundo omemma na mma gala o ewundo ọgwụ ojarigodo ma ọnụ ya furu onye mere nwa ojebegakwa riri na ma onye mere nwa ojebakwarịrị na ma Chief Mike Onyewuchi Amadi London base nwafọ ụlọkwọ wadi egwu boy ebe aramebeerie wadi egwu boy ebe ichamanya mmiri maju onye kenga koza n'akụkụ ụwa m heu jamueri wadi egwu boy ebe enye nwe ọdụ Chineke nna ya ejikwa na-egbula ejiji ndaheri nne m omeneji nne m bịa ma o ndaherie bịanụ makọla gị akụkọ agụ n'elu wee ịhụkwa na shọbụ mala heu ndaheri ọhahụna iwe onye ezi fọrị don my people elegakwana mụ pụrụ igwe chai ndaheri onye ka anyị Innocent egwu nne m ndị nọ nlele Innocent egwu enyi m onye mmiri ga-agbala m ndị mmadụ kwuo enyi m si onye megbukwala nwe nne ị n'elu ụwa anyị bịara omemma na mma gala nọ omenjọ na njọ gala o wadi egwu ebe wadi egwu bo ebe onye mere m ije bakwarịrị na ma lekwala Mr. Tony Nwabeze Ifechi baka anyị na Abuja afọ Nazareti karaka eu anejikwa aṅara na agha ishe nwụrụ gị ya na wụrụkwanụ gị ga-eme gịnị
akpamara kata mgbafọ babara n'ime ọya mmanụ mmụọ ụlọ nụrụkwa n'ọnụ ụzọ echere ya nwadewu nwanne m onye omeje ọnụ aramanụ nwa na-emebela akwa onye ma mejeje mbe ọnụ kpọjara igodo n'elu ụwa ọkpụwa ya furu mara na ọgwa kpọjara akịrị ma ọ mụfere mmiri o aramanụ nwa na-emebela akwa n'elu ụwa ụwa dị egwe marakwa nna heu ọhụ kpọjara ụwa dị aramanụ nwa na-emebe arama nwanne bela akwa n'elu ụwa chima orie nwanne m n'elu ụwa ụkwara ndị ma na-eme chifu ogwele onye ome ụkwara ndị ma na-eme gbamgbam jere ụwa kpemara chukwu n'elu ụwa ebe mama akamimu wapole Don't mind that. Your destiny can only be delayed. It cannot be denied. Shagama. Bongo Commander. Wabongo name. Anyway, we gosh. Ngarelagema. Ashimeji gimano for the degwado. Shijile mena mpompo. Ejibanu mpompo agole. Don't mind them. Ani shokuro mano gule tule yani. Tell them. You are my mentor. Arama. Ojibana woye kwa kapa. Yo kenyediwa. Change. I know Kwana Megabit International Studio. Come on! Bongo Commander Biadola, My mentor, Bongo Commander Biadola, my mentor. Ndumo DJ Nyanyo, Cut your suit, according to your size. Anyway, can say, men and pompo. Ndumo DJ Nyanyo, Cut your suit, according to your size. Anyway, can say, men and pompo. Chai Bongo Commander, Ekraka, Ufodanya ndekugegu, Ufodanya ndekugegu, Ufodun de charili enigbe, brother. Cut your suit, according to your size. Anyway, can say, men and pompo. Ufodanya ndekugegu, Ufodanya ndekugegu, Ufodun de charili enigbo, brother. Cut your suit, according to your size. Anyway, can Chai. say, men and pompo. Au Kwano Megi Kabandere. Au nde mwana sakame. Omakande manu nelowa, Anushelamo, Omakande manu nelowa. Anushelamo. Ekwela okubanyere gi, haranu nde manu nwoshirima, dengota o. Dengo taya dengo ba. Ekwela okubanyere gi, haranu nde manu nwoshirima o, dengota o. Dengo taya dengo ba. Bongo Commander. Hey! Ichogande kugegbu, Anyway, we boy you I am mao. Ichogande koga o, Wadegu boy you I am mao. Ichogande wagamoto, Anyway, we boy you I am mao. Ichogande kugegbu. Wadegu boy you I am mao. Shagama. Bongo Commander, Ijakwe Bobo, Ikaraka, Ijikwa neme na mpompo. Ande. Umakelu walewe. Were no mani begi nwanne mu, were no bijiri, were onwe gị n'eluwa. Oh maharela nyemma brother. Ashimanganga enwishi, oke mpaka enwishi n'eluwa. Ojikwana kwụla nyugbo na manigo ya godi. Shey ile. Anyway, we boy you I am mao. Ichoganu nde kugegbu, Anyway, we boy you I am mao.
ịchọganụ ndị kwugegbu Wajegu boy wayama o. bongo komande bịadola My mentor, enigwe nwegozi bịadola my mentor. ndụmọdụ ije nye m o. Cut your suit according to your size. Any regular seven and pompo. ndụmọdụ ije nye anyị o. Cut your suit according to your size. Any regular seven and pompo. ụfọdụ anya ndị kwugegbu n'elu ụwa ụfọdụ anya ndị kwugegbu ụfọdụ ndị chọrọ iri enigbo broda Cut your suit according to your size. Any regular seven and pompo. yes kọmanda ji ewere mmanụ ugbo ji were onwe ya o jiri eme na mpompo ya ji ekwumegbu gba ndị mmanụ ji echesa ahụ yarala ọgwụ ọwa akara aka Chineke nyere ya ọ maka ndị mmanụ n'elu ụwa Unashameable, ọ maka ndị mmanụ n'elu ụwa unashameable. ekwuola ahụ okwu banyere gị ara anụ ndị mmanụ nwa oshiri mao dengota eo Then go tired, then go bow. ọkụkọ ejikwa na-ejila nwa ya rọ nrụrọ gị mega emega ji wọlọdụ rọla enyigbe nrụrọ ya gbachia gị wọlọd uhunu bongo kọwanda ejo ekwuola ahụ okwu banyere gị ara anụ ndị mmanụ nwa oshiri mao dengota eo Then go tired, then go bow. ejemana m were m na m jebiri o ejemana m were m na m jebiri o oweri na chimebole nọ n'ahụ le oweri na chimebole mamile emuna o ewu egwu esetikwala o Ishagama da dede ndị chimereze babala mebuo yanụ babala nụ mebumo egwu chinye na m egbe onye chiturugo babala mebu ndị chimereze bịamao ya nye ji na-eje mba ndị anye ji eje mba babala mebu ndị chiturugo bịamaghị ndị chi gọzi na nwanne m enwe ndị chi gọziri agọzi Talented Chibueze of Febu, Chocho Akodena Nwa. You are there far away in Thailand, yet we feel your vibration of Chief Lady Mrs. Charity of Febu, Nedi Orama, Odozi Akuwa of Ngwaland, Iwanyi Karaka, Ugidigba. chocho babala mebumo chocho babala mebumo machimereze bịamaghị onye bukwala m onye agwụlọ shibo ị na nnọrọ m elu ụwa kakwana onye nwụrụ anwụ mma ee anda mejeje mbale ndị n'ime eje mọnụ ya meli igwe nwogo jebeduolo egwu ọma anyị eji aga ime aka okporo egwu bongori mma egwu anyị eji ama ndị kara aka ndị m judule jude jọgụ m na nne bịa kpala m aja gị mma onye mata ashimekele ndere mma tedi nwa amadi isokwa ndị meji n'ime ọnụ tedi bịaduola tedi bịa kpala m elenugo Asian Bank bịaduola ịnọkwa na United States of America tedi hishi mmegbu egwu anyị eji ama ndere mma n'ọlọwọ n'ọdụle ejigbo nwanyị ọma nwa mgbọ egbe ya duola
mambo devo be agbala mere andoma medine monu mbodo were ndere ma achalugo nwanyo monyo ma meje monu achalugo yodo kwanna izo kwande medine jemba ashimekele manu hande andoma medine monu mamu pamjeru egwu a eshibara ekwanye jigbana joko egwu muji jema bo mega beat onye ọma meji ne monu engineer mega yadon so bandanye eji ne jemba IT mega onye ọma ndoma meji ne monu ndoma re ma hashi mekele nde kakaraka umako were ndere ma umake mekukule umako irete jadola mbota bubu ndere ma mbota mbana jadola anu so kwande meji ne jembe naze bulamu ishimme bole ndanaze yado kwano nyomi so kwande meji aga o ina lolo gi nwanyo ma Benedict nwanyo ndoma meji ne jembe egwu awe egwu kaparaka Chief Motimo bịa kpala ma aja n'oge mma mana eje gado ọkpanna ịnọkpanna Lagos manager ITC ndọma meji n'eje kama ndị nwere gbagado ọkpanna isi mmekpa ole kamakpanna egwu awe egwu eji amanụ ndị mma egwu eji amanụ ndị kakpannaka ndọma nye eje kamakpanna Jojo nye wuchi nne m udude nwoke ọma meji aga onye ọmenụ kwa Port Harcourt daa Chief Akudi n'ogwu Chief Samuel Nnadi nwoke ọma meji aga isokwa ndị anya ejikwa na-eje mba ịhụ na ndọma meje mọnụ ndọma meji na-eje mbada ọmụmụ nwoke ọmara mma ogbefi one of Ezakere bịadola nwoke ọma meje eje mba ae nwanne andọmanya bịadola n'ịhụ na ndọma bara eze bịama Igwe Richard Chimdike, the Udapenu one, I'm like here. In a lot of Uchechi Doris, a wonderful couple.